Ana m ayọ gị na-ayọsi gị ike ka ị gbaghara nwa nwaanyị ahụ na nga biko Adaeze kwugo ma ọ bụrụ na ị mere nka na ọ ga-alaghachi Lagos na ma afụkwa anyị anya ọzọ ọkwa ma nọọsụ ọsọ ya bụ mkpụrụ mmanya igwe na-enu m anya ka m na-arịọ gị biko Isi defuru m n'anya igwe sọsọ okpukpuru ya na ya gị ma mewuru m ya igwe igwe biko nụ Igwe onye nche odogwu Igwe kelere gị jee ka ịchọpụta onye aka mmefu a na mkpọrọ na-eme ka isi wee bụ igwe chere tupu ịkpọpụta ya pịakasịcha ya ezigbo ahụ pịa ya 24 pịakasịcha ya ọgbọ jebe igwe na-eme ka isi wee bụ Dinara ozugbo nje ị na-ajụ m ibe ime m Dinara tupu m gbuo ebe a Dinara asị m Dinara Adaeze, igwe si m pịa nwata 24 tupu m apịala igwe ezigbo ewu ka igwu agbọgwụ ụgwọ akpọrọ ya nwụrụ anwụ ewu ifu gị ọnụkwụ
ya bụ ndị ọzọ ka nna ya ọzọ tupu mpa m ebido chọba m m ga-abịa puku mgbe ọbụla m nwere ike Because we're born now, who got it? Huh? I don't know we can not. Now, because when you went to go, oh, my God, I'm not a killer at all. Oh, I am there. I can't you assume one way I have here. Now, because my own. You need baseball, they can do good and do good, and I'm the one here. I can't get it with people. Papa, people. You can go and I make you a representative people. Pueba, sister. Get Pueba, sister. This is Pueba. Banding case cha o festi. Ebe ni no onye si we bia. Si na mbozi olugo. Nwanyi ibe. Oge elugo mgbe anyị ga anụsọ mpụ na aghụghọ n'obodo a. Arụrụ ana niile eji ụmụ nwaanyị arụ. Ụmụ nwaanyị emena nke a.
ụmụ nwaanyị eri na nke ụmụ nwaanyị eje n'ebe a ọlụgo ka anyị ga-anụ ya bụ ọgụ ọ nwere onye ga-anụrụ anyị ọgụ ya bụrụ anyị bụ ụmụ nwaanyị tupu nnọdụ anyị achọrọ m ibulu ugbo ekene nwa ofu onye n'ime anyị onye anụwa afụchasịrị ya n'anya ya ebe ndobele ya dị n'enu enu maka na onye na-egosighị anyị na o tozuru ihe eji nwaanyị eme ọka nkụ ahụrụ m ka m ga-esi kọwa onye a akọwa onye a na-ekwu bụ nwaada Chukwudubem Ugoji ada eji eje mba ka ọ bụ ihe mkpụrụ ihe akwụdebe ya onye a bụ ada eji eje mba siri ike onye a bụ odogwu ka onye a bụ odogwu ka ewu iwe agụ nne ya onye a bụ onye ndu anyị kịta ụmụ nwaanyị agbaja ụmụ agbọghọbịa ụmụada agbaja onye isi anyị biko ka nkọrọ na onye isi anyị aka ka nkọrọ na ezigbo aka maka na o chetara ya ọfụma wee chigide anyị wee chiri anyị iri a o bidokwa m ezigbo ụtọ ka eji eburu ọkwa ọchịcha wee tinye m n'aka ugbu a aga m ahụ na emepụtara m ụlọ ihu ọkụnụ na anụ ya ugbu a ihe wu isiokwu anyị ji kpọkọta nnọkọ niile ugbu a maka otu o si emegide anyị n'obodo anyị otu o si emegide anyị n'obodo anyị maka na awụ ụmụ nwaanyị oge eruola mgbe anyị ga-ebili wee kwụsị ike wee sị mba n'ozugo ọma mmezi kemgbe ọnwụ na maka na anyị wụ ụmụ nwaanyị asaghị emenaka unu na-egodi n'anya ndị agbata obi anyị unu na-egodi n'ụdịka ụdị ma ndị na-abịa ịnụ ụmụ agbọghọbịa ha ndị chapụrụ achapụ ndị dị ọgọ ndị ji ezigbo ego maka na ha na-ebi ezigbo ndụ wee na-ebi ndụ ọgbara ọhụrụ ma leenụ anyị ewere ntinye n'ime ite uche anyị si na ụmụ nwaanyị anyị bụ ohu anyị abụghị ohu obodo anyị bụ ụmụ nwaanyị Chineke keme anyị ekeme kezie anyị ekezie abụ na-eme anyị ohu n'ala ebe a mụrụ anyị sị mba na o zuola ịkwụsịgo ihe niile ụmụ agbọghọ ibe m ekele ihe njiwe ebe a nọ ya ebe ụlọ ebe a bụ ka m gwa ozi na ọchịchị na omenala ụfọdụ a na-eme na ana anyị na-anaghị ekwepụ ụmụ nwaanyị ṅụrụ mmiri tọgbọ ego na aka m adịghị n'ime Chinagoro nwanne mụ na ama na nna m si na ya bụ eze na ndị na-esi ya kpọkọrọ aka wee rụọ ụlọ anụmanụ na o mezi gịnị gwanụnụ m ebe ike iche akwa n'ubi si wee bụ na anụ maọbụ emeghe emere obodo maọbụ ebe dere n'ofe akwụkwọ agwa m ihe m nụrụ ọgụ anụrụ m ọgụ n'otu a tupu mkpọpụta Chinagoro n'aka abụọ abụ nna ọ ga-adịrị gị nwaanyị ibe m ụmụada obodo anyị na-afụgo n'isiokwu anyị na-afụgo n'ife ọnwụ m na-ekwu okwu ya ndị ka esi wee nwatakịrị wee tisisie ya merụsịa ya arụ maka na o gbere akwa n'obi kezi nkewa alụ ọnụ nwaanyị na-ekwu okwu ya wee na-asị oge eruo na mgbe anyị niile ga-ebuli oge erugo si na ozugbo achọpụ onye ọbụla na-eke ezigbo ekike ozugbo
Chineke ekene n'ibia wee zọpụta ka nkakwara ipia m mo ọpịa m tọtọ ọpịa m ma pịa obi dịkwa m ụtọ n'ofu onye si na beze na-akwado taịna ọgụ anyị chi n'ihi na ọ bụrụkwa obere ihe ka anyị chi mere ya gbasatakwara nchantel ọkwa nwaanyị ka nwoke ọ na-anụkwa amatago m chantel kemgbe amata m chantel nne na nna mgbe ahụ amakwara m ya so onye ezigbo ọgụ o nwekwa ihe a na-agbụ na o jikwere mmụọ ya nke ọ sị na ya kụziri anyị ọ na-emekwa akụrụ ụmụaka na-emekwukwu ya na adaeze onye ahụ ọ hụkwana ya aka ọ ga-ana ọkwa m ịkpọkịa karat ka ọ na-agba mma chọkwa n'iso mụọ ka m wee busi ụmụ nwoke ọgụ n'ihe ha na-eme n'ihi na ya na-eme na asazi m afọ obi adịghịzi m njọ anyị ahaji ụmụ nwaanyị na-eme obi adịghị anyị mmanwụ na-asụkwụsị ndị mma akụ ya kacha nke a mụzichala na-abịa anọ m n'ụzọ ewetara m ụlọ Mayomi mere ọfụma eze nwanyị nke mbụ na-agbaja ewetakwa m mmanya ọkụ na-ejikọta Igbo si na onye wetara ọjị wetere ndụ anyị ga-ata ọjị ama n'ọganihu ma n'ogologo ndụ akụ na ụba anyị ga na-ebi n'ụwa ihe ọ bụla nwoke mere nwaanyị ga-eme ma mekarịa Unu gwuru ọjị na be m, ụmụ nwaanyị gwuru ọjị na be m.
Rukwa nkwa kum na. Madre talking di ha. Ono, e gba na atu. Agini. Ina tene shishike. Na ibu na so bugu patu wa. Mire ana bi mo bushai. Ime dira ai ne. Ai se kai watch. Ngwa na mmanya okwotu nu shi na anu. O ihe ojo no. O ihe ojo. I were buru si aje mburu ma kum na anu. Gire mu ndi a. Ihe anyị wowo ụmụ anyị chiri echichi. Ihe mụ ụmụ anyị eze nke mbụ na obodo Agbacha Kingdom. Agini ya lekwa ya. Walinus onwe ihe nwere ike kwara n'ụlọ. Wajin na kuku na. E gwara atu. Eze nke mbụ n'obodo Agbacha. Anyị chizile. Ọ kebe fefe afuro. Ọma n'obodo a. Ihe ọbụla nwoke na-eme. Nwaanyị ga-eme. Anyị ga-aga. Aghọtago nkịta na ọ na-amara ife na-eme n'obodo anyị. Ọ na-amara ife na-eme n'obodo anyị. Ọ na-aghọtara. Eudi akọ bụzikwa n'ife nke a. Ife anyị kwu kịta bụ ajabarata. Ajabarata ka m na-akpụ ya. N'isi dị mkpetọ mmechi ọnụ gị na ịnụkwa ife okwu. N'isi dị mkpetọ n'ebe a si na anyị akwadobere akwadobe ka ọ na ya ga-afụcha ụzọ ka ọ na ya dịrọ njikere ka ihe na-akọdo akọ. Oke, gwazie ka ife ma iji kwuo ya. Kwuzie ka anyị nụzie. Ife na-eme gị bụ ịdị ege ntị ọfụma. Ige ntị ịghọta ife na-eme. Gụnwa na-ekwu okwu ọfụma, gụnwa kwuzie m. Na-ege m ntị. Ejikọ m jụọ ajụjụ. Ewe na-agwa m na ụzọ adịghị. Ụmụ nwaanyị abịago imebi ihe na-eche anyị n'obodo anyị. N'anya, Obinna, ọ naghị amasị m mgbe ọbụla mmadụ na-agwa mmadụ ibe ya, ị na-agwa ha okwu ka ha sị na ha bụ ụmụazị. Ọ naghị amasị m ma ọlị. Ọ ga-amanatara ihe mere iji na-ekwu okwu a. Kwuo ya ka anyị iburu anyị ị na-anya anya anyị iburu anyị ebe a iburu anyị nyere anyị iburu anyị nyere anyị ebe a ka ha sị na anyị bụ ụgbọala. Gwa ihe dị gị n'obi ka e mee na-ekarịa aka eriri n'ugwu. Ụmụnne m na-ekele mgbe m na-abịa mgbe fụ chante afọ chante n'anya nwa Beki dị ma chantele nwa Beki Ama m ya ọfụma. ọ na-abịa na nke ka mmụọ mmiri ife ji wee biri nwoke a ụlọ ọtọ wee kwụrụ ọtọ wee jide ya ife mere mbupụti ya owechile manya mgbe ya fuchi iwe mana akpụkpara abụ wee jide ya Ya, n'ibupụta iji bụrụ nwoke nye nwa mere. Ama ọfụrụ ya Ọfụrụ ya chantel ọfụrụ ebe okpu ya na-acha ọbara ọbara. Ịma na ihe iji okwu a rụrụ ọrụ nye na n'obodo anyị a dị egwu. nwatakịrị ahụ na-afe ekwu ife akwụ ma na ọ ka atụrụ ọkụ n'obodo a kemgbe nne ji ọkụ isiokwu ebe ya na-ekwu ebe mana nwa a oge ọfụ oge obido bịa meole gị ngala ọkụ ya nke ndị si mbụ kwubata n'anya. Mana onye ma nwa a ji egwu ya n'obodo a nwere iwu na-echekwa ya maka na o megide mejọ iwu obodo a maka ngwa ya ji mmanụ asị ezigbo ji mmanụ anọ ya anọ mgbe nwa afọ wee bido ngala ekosiwere ngala na-ele m anya bido obodo ntụ Ya bụ achalugo nwaanyị. owe kpuchi anya owe dị ntakịrị bụrụ nwaanyị nwoke mma ọfụrụ anya otu a ka o si aga ife ji wee bụrụ otokwu wee kwụrụ ọtọ mgbe amata na ife ebe anyị ji wee sị anyị kwụsị ụmụ nwaanyị niile na-eme ngala onwe ife ma igwe ji wee sị anyị kwụsị ya igwe asị gwa anyị na anyị akwụsị ụmụ nwaanyị niile nke ya ma akwa n'obi
na-akarị n'obodo anyị. Ngwa leenụ nke a. Unu anụgoro ụmụ nwaanyị na-arị elu nkwụ n'obodo anyị. Unu anụgoro ụmụ nwaanyị na-asụ trasa. Ife ọ na-etekasị n'anya ụmụ nwaanyị fugo ya nke etere n'anya. Nke a na-eme ụmụ nwaanyị na-ebe akwa. Unu afụgo ya nke a na-eweta anya ọzọ tie nga. Unu afụgo ya mbụ nkwụ na-efegharị ebe niile. Unu afụgo ya mbụ igwe ebe anyị sa anyị were nwayọọ wee kwụsị ife niile ndị a ka ọ dịla anyị na mma. Ma chetakwanụ na ụmụ nwaanyị na-ewere ohere obodo anyị. Asị ka m gasị. Nwaanyị ọbụla anyị fụ ụmụ akwa kịta n'obi si dọkapụ dị akwa igwe ebe anyị so ya enye anyị nnukwu ego na anyị menwu ihe dị ntu a kwụsị ya na ọ ga-akụ anyị ezigbo ụgwọ. nwaanyị ọbụla amụ akwa n'ukwu dọkapụ dị akwa isi n'ala bụ n'elu elu ife o ji enye nwe imi ya pụta ife o ji anyụ mamịrị ya pụtakwa iro ọ tụọ ya adị onye na-enwe nyọma mmiri na iro ọ ya anyọma mmiri nke ya mbe were aka nna bụ kwuo ya n'anya ọgụbụchata kpọọ ya anya rapịa ka ọ dịba onye a ọnwụ ụdị omume esi a na-ekwu okwu bara uru biko kwụsị n'oge a kwụsị onwe ihe na-ese ọ ga na-esekwa enwe na-ese ihe onye aga na-ese gbawale o nwere na-ege m ntị achọ ka m kwụsị ime mkpọtụ ka ekwu okwu dị mkpa ka ọ balụ anyị na-akpasụgharị n'iwe okwu ka ị bịara ime ka ọ bụ ego ka ị na-achọ nwanne m nwanne m ka ife ọbụgwa m obi ihe agba mbọ ya zide nyawo nwaanyị n'ugwu ma ọ n'obi ka mụwa wee jide nyawo ego ịnekwa anụmanya na alụ ya makwanụ n'ego ka m ji enekwa alụmanya otu o wee na-anwụke ọzọ dị ka ibi ya ka m wee na-agwa gị ka ị wee na-achịkapụ anya ma ọ bụrụ m ka ya na-ekpupụ n'anya unu agwala ya n'azụ ụka na mebigo na mba ugwu unu agwala ya na m na-eti egwu n'ife a nsị n'aka ihe a nsị n'aka na ego ka eji wee see ya ka ọ maka na nke nwa jizi wee nata obodo a wee soro unu wee na-akwụ ya n'ụlọ wa ụmụaka mmiri kashu ka ji see ihe ya ise n'aka zụka nọkwa ime ị na-ekwu na ị na-agụ egwu na mba ukwu ifuru ọnwa amadi ya na-akpọkọsị ndị mmadụ anọrụ n'okpuru ya na-efunite ife nwere m ti n'ụlọ jazi chawakwa gọ na eji m ike nji wee tọ nnukwu esi na alapụ ọnụ n'obodo a na-ekwu ego a na-ekwu okwu donja and jazi amamihe na-akọ jazi abịaghị obodo oyibo donja abịaghị obodo amamihe na-akọ a na-ekwu ego ka eji enweta ego igwe ebe a na-enye anyị ezigbo ego abụrụ mmadụ a na-ekwu jazi na donja kwụsịkwa na ihe ahụ Ngwa mesapụ arụ ngwa gbasa ụkwụ gị ngwa kedu ofu ngwa mere ihe mere na ngwa Ibua. Ito. Ano? Kaya agwa mo yun. May nanigil mo yan. Oh, ngwa. Ibua. Ito. Ngwa. Ngwa ang pamnaso. Kaya yun eh. Kung baso ko, tayo sa baso. Charek. Puting ka. Mana yun? Jida ka gi. Jidi ano? Mana fugo. Ako. Mba. Mana fugo. Sito. Mba. Puting ka. Puting ka. Wala siya. Jida ka. Mana fugo. Obi di mno ango nita.
ihe niile nkụziri unu taa unu ghọtachara ha niile mana unu na-eme ya nke ọma mara enwe ihe m chọrọ ka m gwa unu enwe akwa anyị na-eyi na ịkwado ịga ịmụ ka esi agba karat agwago m maka ha sinatara m ụfọdụ ka anyị nwee ike na-eyi ya oge ọbụla anyị na-abịa n'ịmụ ya na anụrụ ihe m kwuru maka na anyị yiri ya anyị adị ọgụ n'anya onye fụ anyị atụ ụtọ n'anya ha mara na anyị dị nkwadobe n'ihe anyị na-eme ọkwa na eziokwu ka ihe unu uche obi dịkwa m aṅụrị obi dị m ụtọ chantel ihe ọmụmụ anyị na-eme mana ana m ayọ ka anyị ncha were ihe akpọrọ ihe n'ihi na mụnwa bụ chi na-agọrọ m ewere gị akpọrọ ihe ka ụmụ okorobịa m jide wee pịkọ m ka akwa ma ngwa akwalụ ha o ya mee m ji si ka m wee soro ụzọ okwu chantel ka ọ kụziere m ihe a ọfụma ka m nwee ike mụta wee nyekwa ha ihe a ha nye m ihe a ya bụ ụmụ okorobịa ahụ nye m ka anyị mechiakwa ha azụ m si ka m gaa obodo didebere obodo anyị gaa gote ọgọdọ ụkwụ maka ịma na obodo anyị ebe a dị erekwa ya ọ ha na-ere ndị dị mma ekwukwa m otu ka ọ nwa sọsọ ihe m chọrọ ịga zụta bụ ihe m ga-eji wee tekọsịa n'iru m ka mma m ọfụma ọsọsọ ka m mesokwa gị eji nsogbu adịghị obi bụ m nọọsụ aṅụrị na anyị niile jikọtara isi wee na-eme ihe a hei obi bụ m nọọsụ ụtọ tupu anyị agbasa anyị mee n'ofu ihe tupu anyị gbasa na-edu m anya n'ụkwụ ihe ị na-eme ikposa okwu gị nwoke m ngwa kposa okwu gị gwadodo m anya ofu ịkwara ị na-eme ya dodo m anya ọzọ ofu ọ bụrụ ụkwụ a ka m si gị na aka gị nka iwere ụkwụ gị nka aka gị nka iwere ụkwụ gị nka ngwa ofu ya jabara ọgụ dị eme n'obodo a ọ mmesi mmefe ka ụmụ nwe kpọrọ ya ka ebugara ya ka a ga-akpọ ya nka nwa ịkpọ telebe ala ọsịsọ onye gwagịra gị yiri drọs ịmalụ n'obodo a dị yiri drọs ara na-aya unu a sị m na isi mgbaka na-eme unu mụnwa ka isi na-agbaka ọkwa gị nwa ka ọ na-agwa ewekwa n'iwe agwa gị ka ị na-agwa onye a ga-agwa m okwu lekwanụ ụmụ anụmanụ n'obodo anụnwa na-awagharị na-ewere ihe ha chi sinụ m n'iru pụọ kịta tupu ngosi unu ihe njiwe ebiri ekwula ihe nka chee ka m gwa gị eziokwu ọkụ isi ife a ikwu kịta mụnwa na onwe m na-akpọ ya jabarata ọsọ gị kpọọ ya jabarata ihe ọ masị gị kpọọ ya ife nwa nkịta na-ebe ife ọkịka igbo a ụmụazị a jide wee tie m ihe tinkati pan ihe ụmụazị a ti mụ tata ụmụ abụchi na agọrọ m mmemme gị ngwa bịa were ya Jesu ya nọzi ebe a fe-ekwe mụ na mbụ Jesu Kristi ya nọzi ebe a fe-ekwe mụ na mbụ echekwa m ịnọnyelụ mụ Jesu echekwa m ịnọnyelụ mụ ụmụazị ya fasịkwa m ka ndị ji gazi gbuo m Jesu echekwa m Hey!
ebe a na-afụ m nnukwu ụfụ ọ na-afụ m nnukwu di nwa na-apịtọsị m ife a biko amaghị m ebe ụmụazị a ga-amụọ ụdị akara ngwa a ji abanye mmadụ ịfụka ụmụazị a si na-efegharị ụkwụ efere ụkwụ gaa n'azụ efere ụkwụ gaa n'iru na-achịsa ngada fada agbado ọgba ka ụmụ nwaanyị anwawara ya maka onye na-agwa ife niile na-asị tụgharị ọnụ mgbe nọ na-eti gbadaghị ohetuo ịgbafuo ekọsụ kpọkwa gị ọkụ ebe a ị na-eti gbataghị amam na ife ị na-eti gbata iche ma ọ gbafuo ka ị na-ekwu enwe m eji wee gbafuo ị na-asị na ohetuo ifuo na-akụpụgo gị isi mana ịwa anụ ọfịa esi ka igbo kịtịkpa ọkwa gọ n'ebe a onwe gbasasị mụ na gị ozugbo nke ị na-apị m ị ga-apịgide pịa maka n'ụyọrọ pịgide m pịa maka n'ụyọrọ hapụ m bife aka ga-abịa n'okpuru ngadaba ndị ụmụazị a na-agbakwa ọkpa ndị a na-agba ọkpa mba maka gụnwa bụ ike dịba nna anyị biko ụfọdụ obere nna abịa o ọkwa mana o nwere ebe m na-aga achọrọ m iri nri wee gaba nna anyị biko ana m abịa o Chidimma. Can you fall now? It's not what happened. Ma, oh Chidagoro. Afuru mi fe, ya na nda oya wan. Can you mezinu? O you fe mere fa. You fe mere fa. Ya, ati ihe. Fa. Ma gola. Cha. Mma gị mesia kịta ka isi anyị kwado je ebe a ka mgbakere ihe ha eji wete ihe o gbada ka ihe maka ka jesi ife Ma bụ dị biko na-enye m nsogbu Chidimma apụwa m etinye ọnụ n'okwu a ka m malakere ihe kpatara ya irugo telu m ndị ka ihe gara ya bịawakwa onye ugwu onwe ihe gbasara ụlọ ntụ si wee kwado ifugoro na m akwadogoro bụ a ma apụ ahụ uche uye nye na nna apụ ọlụlụ ka m lụrụ ọ bụrụ enyi ka anyị na-eme ọlụlụ ka m lụrụ kemgbe na m hụrụ n'anya ewepụchi mmejọ mgbaghara n biko onye a na-agụ m na-agụchi m ike gịnị na-agụ jelu ka ngwagwa biko kọnji ahụ na-ata ya tagbuo atagbuo iwere eriri kefee ya azụ iru ihe na-ekwu iwere eriri kefee ya ọ bụrụkwa ihe a da-afụzi ya anya ya ka ịchọ isi ka ịchọ biko chara m n'ụzọ ka pụọ enyi aka nụ ihe biko ka nụ ihe iwere ụzọ kefee ya azụ ọ bụrụ na ọgbaka nke a da-afụ ya anya biko abụ ka njebe nyeche biko biko abụ ka esi ọsọ Mma, ifi na mama adi oma. Ifi na mama adi oma. Ilu kune ngeko jimuwe. Ifi na mama adi oma. Ifi na mama adi oma. Ego nala. Dogo. Pa so no na wa ni. Ah, biko happen wa ka ga lo ko. Waka. Waka. Waka na na. Anyị anọ n'ala kwụrụ aka n'obi ụmụ nwaanyị a n'ụlọ ewere anyị n'agbata
N'ebe mbanụ. Ọ gaghị ekwe omume maka na ife ọ bụ ofu ajabara taa ma ada alaiki iji ntị adị m achọ iji ntị m na-anụ ya ka ife na-eme n'obodo anyị o nwe ka ọ dịrọ mma biko ife chọọ ikwu kịta bụ ihe ọbụla anyị chọrọ ime ka anyị mee ya n'usoro ka anyị mee ya na-egbu n'oge maka otu si afụ ife a ga-eme ụmụ nwaanyị a ga-awụgharị ọnọdụ obodo anyị a mezie aka mmadụ aka ekwe tukwu ya ekwe dị ka nke anụ mee kamịa ka m nwụrụ mgbe gị bụ ụmụazị a mee mụ na Dikeh nwa a na-akpọcha m Chinagọrọ m witi nke asị mba ofesi amalụ m ife a na-akpọ ya chante ka ọ gịnị ma wee bata wee jide mụ na Dikeh wee wụnye anyị ka akpụ abanye na mmiri wee na-amacha anyị Ya ị na-achịkọwara m kịta na ụmụazị a tiri gị na Victor ihe mmerụsụ na-arụ niile a ihe niile m na-afụ gị n'ahụ ụnụ ka nwa ọgụ okwu ụnụ sa gba ụmụ nwaanyị nkịtị ajụjụ ka m na-ajụ ọ ka agba ụmụ nwaanyị nkịtị ka emebiri anyị omenala anyị maka gịnịzi ife ya eme kịta ka anyị maka na usoro ntụ oji wee dịrị m n'obi jide ụmụaka ka ya na-eji furu igwe ntụ o si wee dịrị m n'obi mburu ya ntụ a mfụ ụmụaka mmegbu mmadụ ka ya na-eji furu igwe si ka ebido ugbu a tụ ụmụazị ya ihe mebisie isi ka eje furu igwe ị na-afuru igwe maka gị ka igwe ga-eme achọ m igbu mmadụ o nwe ka m si wee wụọ mgbe anyị ife a na-eme ndị ọsọ n'ọgba nkịtị na-awụgharị o nwe ka m si na-awụgharị ka mmadụ ma ga-enweta ike mana detin ike bịa pụọ mụ na ahụ ife na-adị eme gị na nwaanyị tụtụrụ gị n'azụ ụka tie ntu na-eti eti Victor ọmụ afọ Azụka ife nọ dị a anyị ejebe igwe ka ife niile igwe bụ anyị mee ka anyị eme na ntụ dị nkịta ife ụmụaka mmegbu mmadụ eziokwu na-agba nnụ mmegbukwa ụmụaka mfụ n'anya m ntụ dị ife ejebe igwe kịta gbasara gị n'igwe a obi adọrọkwa mma n'ihe chiri igwe a ọgwakwa m ihe bụ ijekwu igwe jidekwu igwe gị na ijide ụmụaka ọkpụkpụ ama ọgbọ nọọsụ ego gị nwa ọgwụ nna na-eti mkpu ọsọ enyemaka Dikeh mgbe ịfụ m na-achịkọta ọkpụ m ọnụ ọmaka na ọ dabara mana ịwụla anyị n'usi mba gụnwa bụ nke njikọ ike akụ kpachapụkwa anya gị o nwere ka otu ị ga-esi gwa m okwu ebe a kịta ntụwasịa gị ọnụ edowa m ọnụ ọkwa mgboro gị cheta ife gara aga gị nwe edowa m ọnụ ga-atụwa gị ezigbo ọnụ ebe a isi adị ọgị mma mba ọgbọ ka nchi ebe a ga-esugharị imechakwa agwa otu a ka isi eme ị bịa na be anyị yọba m nri onye agụụ dị ka gị Ichezona na mụnwa bụ Okechukwu bụ nwanne nna gị dịka isi agwa mụkwu ka ma ọgbọghọ ikopụna isọdụkwa ụmụ isọdụkwa ụnụ mma nwanne nna m onye arụrụ ala nwa gị
ụmụnne gị ndị nwoke bụ ndị arụrụ ana mana ka ngwa gị ndụ ebe na abịakwa m ebe a mana gị igwe egwuregwu ihe ndụ ebe ka ngwa gị ịhụrụ ihe nna m niile akụnụba nna m niile nọ n'aka nne m mgbe a kwachara ozu mpa m ma gị ụmụnne gị ndị arụrụ ana wepụta na ha niile debere m na ihe m na-ekwu ohi ji wee bịa ebe a adị m akwụkwọ ugboro na sepụnụ ya aka maka unu esepụ ya ka mma agbaji obodo a bọ́ọ̀lù gudu ọ̀tún ọ̀nà àgbàjẹ́ ìṣòro bèbèrè akọwara gị ihe na mma na nwaanyị ọbụla a mụrụ amụ enweghị oke na be nna ya sọsọ maọbụ di iwe oche dọkịta ọ bụrụ na ị nọ na be di gị tụrụ bọọda nwere oke na be di gị ka ọzọkwa ihe dị ebe na nne gị amụta nwanne m nwoke nwa nwoke enweghị oke ọdụm ka o si n'aka mechipụ ọnụ na-esi tu maka na nne Chantel anwụtara nwoke nye akụ nji were obi arụrụ ala kesisi akụ na ụba nne ya onwe dị nke hapụrụ ha. Chantel ịbụ nwoke ịbụ nwaanyị na be nna gị ịbịago mụ na gị ga-etikọ aka ọnụ wee nasịsịa ha ihe niile a na-arụ nne gị ọ batago iwu ịma tụtụ ga-aga ọnụ na-aba agaghị dị n'ọnụ aka achọghọ m ịnwa ka ngwa gị jee gwa ụmụnne gị nwa gụnwa ụmụnne gị ndị arụrụ ala na ọ bụ na ewepụtaghị akụnụba nna m unu ji nchigata ebe ọzọ ihe mmemme unu mmeji unu gba kpakpangolo n'obodo a ọkwa inugonu gasị na inube Chantel na-ere mmeji gị ya Chantel ji webata obodo a mmakwa gwa gị ọzọ nke a bụ isi n'ikpeazụ mma agwa gị ya ichi ịnwa na ya ka ilele na ihe m na-ekwu nne hapụ anụ ọhịa ngwa ka anyị na ụmụ nkata ụmụ nwaanyị na-akpa nna n'obodo a dịwa gị ọjọọ ụlụ ka ọ dị ụnụnwa ka ọ dị ụnụnwa ka ọ dị ebichi ya igwe nwaanyị ọbụla na-erupụ isi n'ụfụrụ n'etiti ya kpọchara obi ma kata ya afọ ata ya ezigbo afọ igwe ifere enye nsogbu n'utu nọkwa n'ime utu ụmụ nwaanyị anyị na-agba mbọ ka anyị mee ihe a n'udo mana ụmụ nwaanyị a na-eke pụcha fachọ ịlụ anyị ọgwụ na ife gbasara ịkwụsị ihe a na-eme n'omenala anyị ọkwa ife niile a na-erugharị n'obodo a ka m na-akpọ ajabarata ka m na-akpọ ya igwe maka na ebe ọ bụ na ụmụ nwoke niile otu anyị gbasi agba n'ebe ụmụ nwoke ịtọ kwụ n'irugo ebe a na-agwago okwu enwere ike igbochiwu ihe niile na-eme n'obodo a ife a na-akpọkwa ya bụ ife bụkwa ọyọgọyọgọ igwe anyị nwa bụ ụmụ ala Agbaja anyị adịgo na njikere ịkwụsị ihe niile bụ mpụ ụmụ nwaanyị na-eme n'obodo anyị gbam kịta a ga-ejebe ka anyị lụọ ọrụ idiri anyị jee lụọ ụmụ ụbọchị ka jebe ọfụrụ eme unu ego ego bụ ọlụ nna ego ụmụ nwoke onye a ga-ekele anyị ka ụdị fakamada
ebe a. Ewu na-eme n'ala nna m. Si ihe na-eme ebe a. Anyị bụ ndị ọrụ. Amazi Okechukwu kwuru anyị ụgwọ ka anyị sụchasị ebe a niile maka ụlọ chere onye mere ji nọrọ ebe a. Oke, nsogbu adịghị. Mara chọrọ m ịkọwara n'ofu ihe. Unu afụrụ ana ọwa na nna. Ọ ihe nketa m n'aka nna m. Biko ka nna ya unu. Ọ ya akara unu mmadụ nọchikọrọ ngwa ọrụ unu si ebe a pụọ tupu iwe m abụnie. Mejipụ ọnụ ya. Ọka mmanụ si ebe a pụọ. Ihe bụ ala Maazị Okechukwu. Amakọrọ m ndị unu bụ. Ọka mmanụ si ebe a pụọ. Ma emewara mmanụ a gbujipụ n'onu. Mechie n'ọnụ ọsịsọ, mechie ọnụ gị. Nekwa ụmụ anọfịa n'ebe a na-ego ime amara. Tupu m emepe anya m kịta, unu niile shie ebe afọ ọsịsọ. Asị m gị shie ebe afọ ọsịsọ na anụ. Eme ihe nkwu. Si na ebe a pụọ kịta. Oya. Ebe afọ ọsịsọ. Ebe kịta. Come on. Oya. Oya. Ya pụọ ebe a. Ya pụọ ebe a. Ya pụọ ebe a. Shie ebe a. Shie. Idiot. Shie. Ụmụanụ ọhịa ọkwụ n'obodo a na-eme mmedo n'obodo a ọkwụ ụnụ akwụ ụkwụ ụnụ na ala nna m ọzọ ndị ara ụnụ ga-ebe na were ya mma akwụ ụnụ abụcha n'obodo a ha adago mma akwụ ụnụ ụmụ nwanyị na ụmụada agbaja na-abịa m ọfụma unu mere nnọọ nke ọma bịa nọ n'okwu nka mkpọ ọ na-abịa nụla ihe m si ka m gwa anyị unu digodi n'egwu na-eko nsi nnọọ na-amalịsị nnọọ ma amalịsị ekenekwa m unu ekenere m unu ezigbote ekene ka unu si bịa na mkpọmokwu a mkpọrọ unu kwa niile hụrụ ihu ụmụ agbọghọbịa anyị na-eme ihe m chọrọ ka anyị mee ugbu a na achọrọ m ka anyị kwado ha kwa ha ji n'ume ka ihe a na-eme ka ha na-emesi ike ọkwa ya na ụmụ nwaanyị ịmakwa nke ka nke Joy nwa m gwara m mbọsị a ihe echi na-agọrọ na Chantel mere ụmụazị iberibe a nwere ike mara ha enweghị ilu kwuo ha tụ nkanta ya ọkwa ife ihe m chọrọ ikwu ebe ọ bụla unu fụrụ unu kwuo ha ihe tinka kọrọ paa unu emekwana ebere obi ebere takam esikwana unu n'obi ha nọ mechie na ike agbala nwaanyị ka ibia anụ m ihe Chantel nwa gị na-eme wee lee n'ụmụ aja na-etisasị ha ya kwụsịkwa ụmụ agbọghọbịa ka a ga-esi nọ were nnọọ oge ọ na-akpa karat wee na-agbakasị jide nke iji nụla Ebe Chantel nwa m Igbo ụmụnne mpi ya n'ala anyị bụ ukwuo ma anị ma ụnọ ma ife niile otu aka Chantel si je na-anata ofu eziokwu nwa dịgodo eziokwu akwa ifo nwa o yiri nne ya ọ nwere ife dị iche nwa na nne ya eziokwu agwa ha bụ ịmụta ihe to ogologo nke gị si wee mie nne m ọkwa oge m nọ n'ụlọ akwụkwọ ka m mụta ya ogo na-eme m na ọrụ onwe m fa na-ebuso m okwu na-anụso m ọgụ wee sị mba na m ga-eji mmụ ihe anụ nwa a na-agba agba ka ọ ga-awụ ha bụrụ ebe kwute m gwa ha tuba nta ya oge erugo mgbe anyị ga-akwụrụ chinchin wee zụta ihe oke dị ire anyị mgbe nke nwoke na nke nwaanyị adago ọmalịcha nwa abịa m ka m tụnye ụlọ azụ na-esi m olu anọ m ka nna m bụ igwe ụmụ okorobịa ala na-agba ọkụ ka a ga-esi mesi ụlọ ike ọ sị na ọ ga-akwụ ha ihe ọbụla ma ya bụ na ọ gbasasịrị ezigbote ejije anyị ji ọ gbakwasọ nke ahụ ụmụ okorobịa ala anyị
akpọkọwa na ya na-akpọ ndị nche nke kara aka ha sị na onye ọbụla enweta a na-emebi nsọ a na a ga-ahụ ya mụ na nne m ekwekọtago na anyị ga-adụ ụmụ nwaanyị anyị achọrọ m ka ịgwa nne gị na nkwado nke ọ na-akwado anyị na anyị ga-eme nnọọ mepụta iru enugo Chukwu gọziere m gị na nne gị nụla nwa ụjọ atụ na ya ka m bịa naba na amịpụta m ka azụ ndị nne m ama obi dịkwanụ m ụtọ aka m ekwunye Adaeze agba ekene n'oziọma nke obu ọkwa mbute ka o butere anyị ana m ekenekwa n'unu kumsi adụnyelụ anyị anyị wee na-eme ife niile anyị na-eme ọ bụ unu aka gba afịa anya kama na onwe alụ nche etita nche isi ka ebe ọ bụ na ndị a na-akwadoro anyị ka anyị nwa na-akwadokwalụ ka anyị nwa bụ ma gbọọ ndị ọgụ kewaa onwe anyị bụọ ndị ofu esoro unu anya na-agala onwe anyị ha ya na-eso unu maka amụ nwoke ndị achị na ha mụọ ọkpụkpụ aka abịa kụọ ọhịa kadum kamkam anyị nwanye ya kwado onwe anyị chantel ihe ọ kụziri anyị ọ pụta gị ife na ụmụ nwaanyị ejego kwado onwe ha imebiri omenala anyị ọ ya bụghị ifere na anya na-ele ụmụ nwaanyị anya na-emere anya nwere mmere anyị n'ọgwụ a ya na-emegodi ọchị ọ na-eme ka ọchị m na-achị ọ na-eme ka ọchị m na-achị ajabarata ka efe m kwuru ajabarata ka anyị ga-anọrọ ụgba nkịtị anyị nwa bụ ụmụ nwoke nọ n'obodo a chịkọsịa aka ọnụ na-eme ka oyi ọ na-atụ anyị ụmụ nwaanyị abịa nara anyị ụra rahụ o nwere ka ọ dị ọ dịrọ mma ntị ịnụ ya biko dịrọ mma o nwegodi ka ihe mekwana ụdị ife anwa anwa ma eme igwe na onwe ya ga-ewere anyị iwe ọ ga-ewere anyị iwe mana ma ọ masịrị ha o ma ọ masịrị ha Chukwu emega anyị ụmụ nwoke ọkwa ya Chukwu emega anyị ụmụ nwoke na ihe nke a kpatara bụ na ụmụ nwaanyị niile ndị agha n'okpuru anyị ma ọ masịrị ha ma ọ masịrị ha ihe ọ bụla sị ha mee ha na-eme ya eme otu a ka ọ dị nke ọ bụ alụ niile unu tụkwanụ makwanụ mma ọrụ ọkwanụ n'azụ ụka na-atụkwa ụjọ adị m atụrụkwanụ ụjọ ọ na anya bụ ibe m na-ekwu kịta ahụ na anyị niile ịgba mbọ mara ibe anyị eme ụmụ nwaanyị a ife achụpụ anyị n'obodo anyị maka anya na-enwufe ọkụ ka ọ na-apụkwu m ọkụ na-ekwu Obinna Odogwu ụmụ nwaanyị ọma mgbe m ji wee bido ọgụ fama mgbe m bido ọgụ ụmụ nwaanyị jake na-abanye ọma mmiri chee ịlụ m ọgụ onye nwere isi mbanụ mma na ebe m ga na-edozi iru m ka imi m dapụ ọ dịgo mma gbara ka m gbakwa gị kịta n'ife na-enye nsogbu n'utu mmadụ nọ n'utu ya ụrụ na na-ekwu na na-ege m ntị anyị eje ka a jegwa ụmụ nwaanyị a na ugo eberego na mgbagbu onye kwuru ya ka ọ ya dị ụmụ nwaanyị jakere abanye ma mmiri bịa bụ maka n'iru mba ka anyị jegwu ka anyị jenụ mgbara kemgbe m mata Obinna ya so ofu okwu kwugoro gbara uru na mbụ gị niile
Obu na ku baye. E me go tete no na ka me mezi puta ka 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 baye. Obinna. O to smoke ogunwa. Me ku ka. Ofa. Ya di ofa. Ke fi na ebe me. Fe na ebe. Ibu aka n'isi. Esi. Esu ada esu. Ndị ala na aba. Echekwa ndị ahụ nwoke ndị a na-aba mba na-asọtọgharị ọnụ onye egwu mgbe onye egwu nke amana ejiri ego ebulu aka wepụgo ọnụ. Nna chi mobilize boys. Ụmụ anụ ọfịa na n'ọfịa. Ndị ala na nara. Ụmụ nwaanyị malife a na-eme, anyị siri ike dị nkwadebe. Ụmụ nwaanyị ka n'obi, anyị siri ike dị nkwadebe. Gede mụ na ntị. Ụmụ mana ụmụ anụ ọhịa anụnwa, ha na-akwadokwara anyị. Ha na-akwadokwa ịdị iluso anyị ọgụ maka ihe m nwa na chi na gọrọ m mere ha mbọsị gara aga. Ka ngwa ụlọ, ihe ada a na-eme orugo oge ọ ga-abịa na njedebe. Na ife m na-ekwu kịta, orugo oge anyị ga-eso wee na-eketa oke n'ihe nna anyị. Enwere ihe dị ka na ịbụ nwoke na ịbụ nwaanyị. Ọ bụghị si na ọgba anụnwa. Ọgba emere ya n'ogo gịnị? Ọ gago. So anyị ga-akwụrụ chi wee sọ ihe bụ nke anyị. Ana anyị ga-azọta ya. Kedu ihe unu che? Ihe ị na-ekwu bụ eziokwu. Ka ebe ụmụ nwoke si wee necha anyị anya na-akpakọrọ akụ na ụba nna anyị, anyị kwesịrị iso na-eketa okike n'ime ya. Maka ndị esiwe mụ aka esiwe mụkwa anyị. Biko na ya esi azụpụta. A ma achụ n'ụlọ ya esi azụpụta. Ngwanụ ka anyị mee n'okwu ihe gbara. A na-osupero. Ọ dịka ọ na-osupero. Ịma na ndị a siri Chidimma uche maka ha bịa gbamọ. Unu amaghị ihe mụ abụ Chinagọrọ m pụrụ ike. Ejide m ha ihe kụziri. Ekwe ya, ejide m ha wee mee hụ na. Ụmụ nwaanyị mara ife a na-eme. Anyị siri ike dị nkwadebe. Ụmụ nwaanyị siri ike. Anyị siri ike dị nkwadebe. Ụmụ nwaanyị ka n'obi. Anyị siri ike dị nkwadebe. Ka anyị mee n'okwu ihe ma abụọ bifo anyị emechie taa. Ngwa na enyi m anya. Mesapụ arụ, mesapụ arụ, mesapụ arụ, mesapụ arụ. Ngwa, enyi m anya n'ụkwụ. Ofu. Igwe. Ofu. Igwe. Ofu. Igwe. Ofu. Igwe. Ọkụnụ fụ ka nsị eme ya kịta. N'ịma ya n'ụkwụ. Na ihe m na-ekwu kịta. Kom! Chi ya ọzọ ebe a. Ebe kichiri na-aga. Ebe ị na-aga. Ka njụọ gị. Gịnị ka anyị nọ n'ebe a na-eme? Ọ dị ka anyị nọ ebe a na-egwu egwu kpakpankolo. Anyị na-agba egwu ụmụazị ebe a bi. Ka ihe ị na-eme n'ụlọ. Gịnị ihe iji abịa? Nuguru oge iji abịa. Otu a ka ị ga-esi wee dị nkwadobe maka ụmụ okorobịa obodo achịla anyị n'ihu. Ọ na ime ahụ na ọnwụ na ya kwadokwara ha ofụma na ha ga-eji anyị ka m gwa gị eziokwu, ha ga-eji anyị mee ife ndị mmụọ ji mbụlọ ọkụkọ eme. Ka m gwa gị eziokwu, ụbọchị ọbụla ị bịakwa n'oge anụ iji wee gachakwa mma tụchi ya ga-azụ and enwe na kata ka isoro anyị n'ihe anyị na-eme. Biko unu ewegodo n'iwe ka nzagoro m ekwentị na ọ na-akụ ọkwa Joy na-akpọ. Nne anụmanụ ihe ị na-ekwu isi na gị na-eme na ndị agbata abụ unu fatiri gị ihe tie mma gị ka ihe mekwana iji akpọ m kịta gị mere ịkpọ ha m n'oge ha ka na ebe a kịta ha apụgo. Kedu ụzọ ha si inwe ihe merenụ nwee ndidi chịkọrọta onwe gị ọ na anyị na-abịa ebe a kịta unu agba ihe mere kịta. Joy kpọrọ m na ụmụ anụmanụ a na-enwere ihe ha chi n'obodo a bakpo ya na mmanya wee na-eti ha eziokwu niile isi na-ewu ọkịta. Gịnị unu chọrọ ka anyị mee? Gịnị kwuru chọrọ ka anyị mee kịta? Onye nkụzi ọbara mụ na nwa ọkụrụ ka akụkọ asịa ọgwụgwọ ife unu che mba ọgwụbero ya na ihe niile anyị mesịrị ụmụ anụmanụ ahụ ha ka nwee ikike iji kọọ ife onye n'ime anyị. Iwe na-ewe mma agba nkwụ ọzọ. Ụmụ nwaanyị gbara ife a na-eme. Anyị siri ike. Ụmụ nwaanyị ka n'obi. Anyị siri ike. Ụmụ ihe mere kịta
site n'ikike unu nyere m ịchịkọnata bụ unu asị m ka anyị jee kịta kụfasịa kurisie ife ọ ga-apụta ka ọ pụta n'obodo a ngwanụ ke ụdị mgbarị bụ ife a negodo Obinna si ebe oche na ọ ga-awasọ m anya Obinna nnekwu na ụmụ nwaanyị akparị m mbọsị awụọ m n'ala Obinna were ego igwe nyere anyị wa ọgwụ apụta ya ọgwụ akpata ya ka efe ngwa mgba ebu m iru abụọ ezigbotu m iru abụọ ka ebu maka na efu n'iru anya gị ka m nọ jide Obinna n'ukwu gị na azụ ka pụtasị mrapịa na mrapịa na ọ bụ anya rụ ka eke ga mrapụ Obinna tịta ka Obinna kedu azụ ka epụta ya na-ata ama mgbe na ọnwa atọ Obinna ngwa ka ọ bụrụ ife anyị na-eme na anyị na-achịpụtara m anya ọkụ ife m bịara ebe a ịfụ nna kwa akọrọ onwe gị ugwuo na-akọghịrị aja cheka ngwa gị ọ bụrụ onye isi na ijide ya n'ukwu ịgụgba ya n'ukwu ịgụgbasize ya n'ukwu gịnị mechasị mesie ego anya fụrọ Obinna anya fụrọ azụ ka anya fụrọ ọgwụ ifuru Obinna dị kpụrụkpụrụ a ịma akwa m unu ihe Obinna na-eme ka ike igwe ga-esi necha ya were ego onye Obinna si ake n'ogologo ma niile ka igwe ga-enesi m anya were ego onye Obinna ya kee ọ hapụ inye gị Obinna kebe Obinna na oge ha na-abụ ọkụkọta isi ọnụ were ego anyị wa isi mmechi ọnụ ị na-akọ a na-akọ ọsọ a na-eme ụtarị na-eso okwu afụgo m mfụzi ụtarị mmezi ntasie ya ata n'elu ụtarị ebe a okwu gbasara ego ife gbasara ego na adị m ala nke iji ntụ naanị ya ọ na-enwekasị m arụ ọtụtụ ihe na-eme n'obodo a ụtarị ọtụtụ ihe jụnụ imekwa na anyị gaa na nke igwe gaa kee nkwụcha kọsịara igwe maka ihe na-eme igwe were ezigbo ego ọkpụrụkpụ ụzọ na-abụ nye anyị si anyị gaa tuke anya fụrụ ego anya fụrụ azụka ma Obinna enyere ego o nwere nke anyị fụ ị na-asị m na m na-eme ka kpọ nna ịmụ ife niile asị gị n'aka ahụ ga-ama gị si n'ọnụ ezigbo iwe na-enwe anya ụtarị ọ ma laik mmadụ na-eme ihe ọ na-eti mkpu na-abara uru mkpu na-abara uru anyị ncha ya ije na be igwe maka ịmụ ihe a ụmụazị a ụmụ nwaanyị ha na-emegasị na-eyigharị epete na-eyigharị ụmụ ihe mamaghị ihe ọkụ igwesị na ọ ga-adị mkpa na anyị kwụsịrị ihe a na-eme n'obodo were ego bunye anyị nọ mụnwa ụkwụ ego Azụka Obinna na mụnwa bụ fiki bụrụ ego bunye anyị nọdụ n'iru fasa Obinna na mma onye Obinna bụ na mma mgbopụ anya m na-arụ Obinna njide Obinna n'ukwu kpọpụtasị m rapụ Obinna ị na-azụ ụka na mrapụ Obinna na ọ bụ na anyị na-arụ ka eke ego a ka pụta n'ụtata ọ pụta ihe na-asị m n'ọmụwa mere Obinna ji cheka ngwa gị n'ọnwa cheka ngwa gị ọsọsọ n'ukwu ka ị na-esiri anya ọ bụrụ ebe ị ga-ejide Obinna mba ebe ope mpe ị gaghị ejide n'ụyọrọ ijidere Obinna n'ụyọrọ ị na ebe a ife niile ị kọrọ ebe a ka m na-akpọ ajabarata ya na ọyọgọyọgọ ọ bụ n'ime arọ na-akọchisi m bịa ụtalị nọkwa nwayọ o nwe ka obi si dị m kịta agbachi m unu nkịtị maka na unu na-akọ tu ọya mere adị m esi unu aga arụkọkwana m anya ahụ ọya mere adị m esi unu aga Obinna abịa unu ji agbakọ unu agbakọ unu na-akpọ onwe unu mana anyị nje bụ ụmụ okorobịa unu si azụ unu jenala igwe ego unu ekesa ya mgbachi nkịtị omeona unu eje na mgbago ala anyị dị na mgbụrụgbudu mmiri unu nala ego na-ekesa ya nkọ eje na nwa amara ife na-eme nwanne ka m gwakwago ihe unu na-ezuzu mee njiwe gbago n'elu mgbago
n'obodo nke na-eso obodo anyị wee kwado onwe m n'enu m ka m dị na nwa ya akọsi n'ihe ị na-akọgheri ị ga na mgbago ebe na-ebata chirire mbuto bata obodo anyị si na ị ga mgbago ejikwana ụmụkwana akparịkwana ebe ahụ mụkwana obe m ka ị nọ ịtalị mmụọ na mgbakọ gị ebe a egosiri na ebuka esu kama na maka na otego m fụtebere gị na ka m si agwa gị ya ịkparịkwana anyị maka na ọmụrụ anyị adịghị ayọ gị nri ide enye anyị nri ide enye anyị ego ịkwana anyị ihe ga na-eme bụ na ịbata ọ ga-agaba ihe mere emego ka eziokwu mana ịbịago ihe ga-emewu ichere anyị ukwu anyị na gị abụ ụmụazị ndị ọgụ n'ọgụ niile ọgụ dị n'ime ihe a niile bido n'ebe anyị kwụsịrị anyị na gị soro m ofu nkwa ka m na-ekwu na-akwali anyị maka gịnị ndị nwere anụ arụ ga otu anụ arụ gị dị kịta unu esi ka ọgbụgba aka ahụ ana amakwa m na ị gara mba agagwa m kwa ka esi onye agbakwa mmadụ ihe oke ihe bịa na-apịakwụsị ụtọ ọnụma na ha jide gị n'ihe a ga-akụkụ ihe tinka kụrụ paa ma nke nwa na ha jide gị na a ga-eme gị taatị ma nke ma Obinna n'anya ụtarị ịnweta iwu ụmụazị a mee Victor na Azụka ọzọkwa nya na ụmụazị a na-akpọ m afa ịmụdị ya na-akọ sef ịmụdị ya na-akọ nwanne ka mkpụta bụ ihe na-ewute bụ na ndị abịa n'iyi mbetere ya na-akpọ trauza yiri ife ọgbagba amara m ihe a na-akpọ n'ọnụ obodo oyibo ihe na-aha na-abịa na ha na-abịa ebe gị ka a na-abịa kịta nwa wee si ka mgbogodo ọsọ nwa wee si ka mgbogodo ka m bịa bịarụ n'ụlọ mba ka amala ihe ga-eme ife ahụ ị mere ọfụma mana a ga na-ekwugodo okwu ego ahụ unu na-ekwu okwu ahụ na na-akpọta ego ahụ afọ ego buru ibu nwanne ka ọlị dị ego mụrụ akọ nwanne ya na-ekwekọta nyegodo ụmụ nwaanyị anyị nwere ohere na obodo anyị a na-atụ imebụla anyị iwe obodo nwanne ka anyị je nụọ ọgwa ka anyị nụsị okwe ike ndị dị nwere na-eme na anyị ga-eji mmiri anụkwa ya bụ ọgụ ka mkpọchi otu a na-eyi ihe nwanne dị ka ihe nwa amaghị ọ bụ onye nke a pụta ojiri nke a fekechie na-eyi ụmụ nnukwu efe anụ ama ha ka kedu ihe ụdị ebi kedu nke ụtarị nwere anyị kwụwa anyị na-ero dịka ihe a anyị nọgide ebe a bibụ mmiri nwa apụsịgo egwu dị ya n'anya o jọsụ chọọ ime muchi iju ya na-eme adị amasị m oke na-eme gị unu na-akọ mgbu ka m were akpụkwụ ngo nnukwu ego gaa ịnụ ọgụ adịmala ka ụdị fa ahụ ọkpụkwụ ka ị kara ekwu okwu ya ọkpụkwụ ọka nke agala ọnụ ime ego egotelu m ya n'ọdụ nwayọ hapụ ofu akpụkwụ a nke ahụ fụ ka iyi desie ede ifu esigbo ya ị ga-ala nke ahụ esoro ị gara mba mgbago mmadụ a ga-anụta ị na-akọ iyire na-akọ unu esighị ike ọkụ ya ụlọ unu na-esighị ike unu eje kwadosie maka anyị nwa wee bịa na-emebisi iwu obodo anyị na-emebi omenala obodo anyị jee unu ejegoro jee mụọ ka esi anụ ọgụ ka ndị ọcha a
m unu ncha mechipu n'ọnụ Ndị omesipụ ọnụ gị. ka m gwa unu ọ kwefuru ihe unu na-esuzugharị n'obodo a na-ekiri ihe nna anyị si na anyị bụ ụmụ nwaanyị na anyị nwa nketa tata ka ọ ya kwụsị anyị ga-egosi na ha ji bụrụ nwaanyị ị na-ekete gịnị ife ị na-akọ bụ achabarata ka okike chọọ ikete ụmụ nwaanyị dị sị ka unu ọnụnwa ga-akwụsị iwu chi obodo anyị a iwu bude kemgbe mgbe nna anyị mgbe ochie ha ka unu abịa ịkwasasị kịta isi adịrị unu mma taa kpuchi ọnụ na-esitu ọ na-esi ka ogwe ị na-ajụ ndị anyị bụ anyị amanụ ndị anyị Onwere ọdụ n'ugwu ka mgbede. Bịa ebe a! Natụrụ onye ụtọ. Odogwu na-epe mpe Ịma ị na-eri isi bịa ebe a. Ibi nwoke obi bịa ị na-eri nsị. Ị na-eri isi bịa. gosi ya Deal with him! Deal with him! Deal with him! You just shit on me. You got it. Why are you running? Kick him! Kick him! Kick him! Go! Over to you! Do it! Sorry, what's that? Unu kwesịkwara ike na unu ya ese anyị. Unu dị nkwadobe ise anyị. Unu ọ dịkwa gị? Unu ọ dịkwa gị?
nsogbu adịghị ngwanụ soro na anyị nzọgbu Eyimba enyi nzọgbu Eyimba enyi nzọgbu nwoke Eyimba enyi nzọgbu na nwaanyị Eyimba enyi nwanyị amaka Eyimba enyi nzọgbu Eyimba enyi nzọgbu Eyimba enyi nzọgbu Eyimba enyi nzọgbu nwoke Eyimba azọgbu na nwaanyị Eyimba enyi nwoke ajọka Eyimba enyi nwaanyị amaka Eyimba nzọgbu Eyimba enyi nzọgbu Eyimba enyi nzọgbu Eyimba nzọgbu Eyimba enyi nzọgbu nwoke azọgbu na nwaanyị nwanyị amaka Eyimba enyi Eyimba enyi nzọgbu Eyimba enyi nzọgbu Eyimba enyi nzọgbu nwoke Eyimba enyi azọgbu na nwaanyị Eyimba enyi nwoke ajọka Eyimba enyi nwaanyị amaka Eyimba enyi nzọgbu Eyimba enyi nzọgbu Eyimba maka na ha bụ nwoke ha chee na ha nwere ọkpụkpụ aka bịa kwuchide anyị n'ụzọ ịba anyị anyị wee kụziere ha ihe Chantel kụziri anyị anyị meghe etu a ụmụ nwaanyị siri ike ụmụ nwaanyị kala obi ndị nna anyị gosiri ha nke anyị na-akpọ taekwondo. Biko ụmụ agbọghọ na-abasị na ha sọrọ iso anyị n'ihe anyị na-eme. Ụmụ nwoke ụmụ nwaanyị siri ike ụmụ agbọghọbịa dị ọgụ ụmụaka nwaanyị ụmụ agbọghọbịa ejena zuo onwe ha ka ha wee mee fụ na ha meriri ụmụ okorobịa. Ana m echekwa na aka ụmụ ndị eme anyị na-agabe ihe aghụghọ izu ọjọọ ha bụ ụmụ ndị eme anyị ndị nwunye anyị aka ha aga igwe kwesịrị ka ịfụ ka ụmụ agbọghọ si wee na-agwa ụmụ okorobịa ya ka na-agba bọọlụ tom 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 agbagharịa ka na-agba bọọlụ igwe ya na-ekwu aka nwa m nwaanyị bụ Joy nwa m nwaanyị dịkwa o so n'ihe a na-ekwu ya igwe na nwa nwaanyị sokwere ya o sokwere nzuzu a na-ezuzu igwe mana nwere tọrọ Joy
eze mmụọ eruru na ma maka na ọnya bụ ihe arụrụ na-ekwu ya ka ọ dịrị na-ekwu ya ka ọ dịrị onye nche kpọrọ m ụzọ mmụọ kịta kodo nwa dị nya ko nwa ntelo onwe m n'ime ke kwụsị mma akwụsị dị nya ke kwụsị mma akwụsị ịṅụ ọgwụ maka ife ụmụ nwaanyị dị ụmụ nwaanyị dị aka na abụọ na anyụ mamịrị mmasị ka mmezi iru wepụzi imi m n'ime iru ọ dịgoro mma ndụ a ma kwụsịkwa ịlụ ọgwụ a ma kwụsị ịlụ ọgwụ ụmụaka gbaji ọmọgwụgwụ dị nna ma kwụsị ịlụ ọgwụ a Obinna kwụsị ọgwụ a kwụsị ọgwụ a egbukwa anyị tradishọn a omenala mma alụgide ọgwụ ya nwụọ n'ime ya ma mma alụkwa ọgwụ a igwe be anyị biko lụkọpụ ọgwụ a ọ na-abịa lụkọpụ ya n'ike agwụgwọ ka nzuo ike ka m were ndụ mmeri ihe obi gota taa obi ya kwụsị mma kwụsị ịnwe ọgwụ ego nke ọzọ nwụọ ego nke ịgba nwụọ ego nke ịtọ nwụọ maka ife ụmụ nwaanyị dị obi gota biko nwa ya zi ife n'elu etinye ihe ka obere nwa anyị ga na-eme ha anyị ga na-agwọ ibi obodo a gwọ ha ka mbachi anyị ga na-egwodo ya n'obodo a ọnwa sị fa akwụkwọ na ka anyị udo maka afụrụ ibe ọbụla mana ụlọ ozie n'anya so na-ebe ka nwa ahụ ọsọ eziokwu anya si ọbụla nchi nwa nwa ya pụọ n'ụlọ ndị chọrọ afọ ọzọ ọ na-ebepụta ya nke dịpụta ọgbara ị na-enyefe ọnụ ihe ọ na-ebezila akwa ọ gabeghị efefu n'obodo anyị ga na-agwọfe ibe aka afụracha obebe oge ọ ka ga-ebe asọgbuo onwe ọsọka nwaanyị ọma nnukwu ekele mokere ọgwụ ebe mechapụta anyị ya mezina ya anyị nwere ọnọdụ tie nchebe n'ite chigodo n'ime ụmụ oge nwere anyị ike anya tụkwanyị n'ofu aka ekele dịkwala eziokwu eziokwu tie n'ite chicha ụlọ ọkụkọ dọkwasịrị n'elu anyị nwa ahụ maka anyị ga na-agbara oge dị aka asị nwaanyị me na nke nwaanyị ka ọ bụrụ ọkụ n'obodo a ndị a anyị na-afa
onwe ihe ga-emenata ka ngozi ya n'ụdị n'ụwa ma ngozi na menye ngozi nna eziokwu achọrọ m ngozi gị ngozi nne m ga-enye m ga-ezuru m ka nkwa gị ọ bụrụ na ị mara ihe a ka nna agabiga n'ezinụlọ nwa yiri nne ya ka ọ yiri nne ya ọnwa ihe ọ hapụrụ nke nne ya mana ka nkwa gị n'ọga ọ bụrụ maka ofie kịta ngwere okwuwe nye gị enu atala anya gị ị na-adọ m aka na ntị ọ na-adọ m aka na ntị ife ọnya na-adọ m aka na ntị ya ahụ ị mụrụ ọ bụrụ na nwa m mụrụ nwa na m emefu kpatala anya gị ka jụọ gị iche na ọsọ gị nwere ikikere ịjụ mmadụ maka na ịbụ nwoke nwa oke ka o jide gị ka ị nwere ikikere ịjụ mmadụ nke a bụkwa ajọ nwa ama ashiwo mpa joy ama were azụ gbatu oke na ọgụ ọbụbụ nke maka na ha bụ ụmụ nwoke ha ga-ekwe mmadụ nwe ọmị tọgbu iko ekwenụ m anya Chineke biri igbo ọ mara ihe wee kee nwoke na nwaanyị apịa na iwe na-ewe m maka ihe ndị a na-eme adịrọ m mma Mafu mmadụ n'ọnụ ogodo onye kunye mmiri kebe mmaga nna ya natago machidem ijikwa anya kiri ihe yi ha ifukwa n'ịgbasi ọtọ chọrọ ya ka m ji eyita ihe ọzọ nke maka narịrị nka gị na ụmụ nwaanyị a na-agba ọtọ akpagharị na ahịzi gị na ụmụ nwaanyị akwa na-akwụrụ ahụ ihe na ahịzi bụ mma chịrị mma gee ntị ka m gwa tupu na-emuchi anya m emepie isigo n'iru m zuzụba n'ụlọ gị wepụ jigharị akwa oge agafegori mgbe ị bidoro na-eme ụdị ihe ahụ ị na-eme abụrọ m ohu anyị ka m gwakwa gị eziokwu ifuru site taa wee gaba o nwere ihe ya emekata ịnọketekwa nyekwa m nsogbu aga m ekwe na nwagharị ka ọsa kedu ihe yi ha kedu ihe nwaanyị ihe ha ọ mgbe nnukwu ka ihe a ka akwa ife na-enyarịrị nwa m nsogbu ha bịa biko dịka ọ nọrọ na-anwachicharị ụmụ nwoke ndị ọzọ nwere ike ịbịa anụ ya ị na-enyegharị ya nsogbu dịka ha bịa ka o zuoro gị ike kedu ife ọdụ ka ife ọ na-enyegharị mmadụ nsogbu jere ka isi ebe a pụọ ịbụrụ ka ị dị ịgba ọtọ wee si ibe m isi dụnwa isi ebe a pụọ m nwere ihe akwachi egwu ihe sibe m wee pụkwara ọtọ ya anya ka m gwa gị maka na anyị nọzi n'ọgbara ọfụ onye aka ụmụ nwaanyị chọziri iburu onwe ha wee na-egosizi ụwa niile ihe a sị ka ezowe kunu sizi nwunye egosi ụwa niile ememe ego nke a ọ bụrụ anya ọbụla pụtara ọfụ ya wugbuo onwe gị ebe ahụ ihe a na-ekwu
Madam Wine. It's never ready for the Bible. maka ihe na-eme n'obodo anyị ebe ọ bụ na ị gere ntị aka anyị maka anyị ebe ọ bụ na ị gere ntị aka anyị maka anyị nne ọmụrụ mgbe anyị ga-eme ka obodo ndị ọzọ na-epechaga anya ya bụ na ihe na-akọwata bụ na ha bụzi ụmụ nwaanyị ka ha na-eyi agwa dịka ihe ndị ọcha na-akpọ traụza ma ọ bụ ka ha na-ama ọka n'obi ihe n'oyi ịchọzi ka ha na-arị ka ụmụ nwoke ka ha na-awa ọjị ka ha soro ụmụ nwoke na-awa ọjị ọya nwaanyị a na-ejikwa n'ime ọrụ na anyị makwa nke ahụ nna ihe a bụ ihe mgbe gboo ihe a bụ ihe mere mgbe ndị mgbe gboo ụmụ ihe a na-egbu mmadụ nweghị ọ na-eme mmadụ n'ile anya n'obodo ndị ọzọ ha emepechago oge agago mgbe a sị na adịghị ezi traụza adịghị ete uwe ọnụ maọbụ nke a na-akpa n'anya nweghị ihe a mere ihe a bụ mmepe obodo biko nụ akpọzikwana nwoke okwu ọbụsi ọzọ Igwe biko enwe n'anya ya ewe biko Igwe nne ya bụ okwu tọghachi imecha ghọta ihe m na-ekwu obibi nsọ aṅụrị na ikwenyego na ọdịmma ụmụ nwaanyị obodo anyị dịka ka ime ka nne m ọ bụrụ na m akwụnyere ha ruo eri oge mana ana m atụ igwe ụjọ achọrọ m ka ọ ghọta ebe m mana ana m ekwenye nkwa na ihe ọbụla nọ aga m abịa tụkwunye gị ya na ntị ka azụ ịnụgo mamo let me say a sị na ọ na-abụ anụ gbata aja ọsọ agbara ya aja enwe a na-asị ka eze mmụọ nọcha n'onwe ya ka ọ nọcha ajụ aka ọ dịzi nka ụmụ nwaanyị ego dubeli ego ọ na-erizi aka azụ ebe ụmụ nwaanyị ahụ igwe nke mgbe nwere ike ikwuru mana ọ dịkwasị ihe ọ ga-egbu o yiri ihe ọ ya n'igwe ọ dị ihe nkwụkwọzi ihe njem a ga-akpọta ndị Igbo ji a na-akpọ CID tutumantu igwe ọ dị mma ntu anyị maka asị oge na anyị chọrọ ịchụ aja ọ bụrụ na anyị achụ aja
akpọtara m onye dibịa ya bịa chụọ ebe aja. Ama m anya nke ahụ dị mma, nke ahụ dị mma. Ka eze mmụọ ahụ. Si hapụ ife a na-ekwu, biko. Onwe ka ọ dị. Ụmụazị iti m ụdị ife ha tiri m mbọsị a, ị na-asị mmechi ọnụ. Na aka m isi m je nụọ mma nnukwu ọgụ ọzọ ka m gwa gị. Kịta mụ na mma m na-ese okwu, mụ na nwanne m nwaanyị na-ese okwu maka omenala gbakwa ọkụ. Ịjụọ m ga-asị ka hapụ igwe gwa ụmụ nwaanyị anyị ka ha mebi face off. Ya hapụ ka ha mebi face off ka asịrị na ya hapụ ha ka ha mebi face off. Mechie ọnụ! Mechie imi! Mechikwa imi! Mechie ọnụ onye ala! Onye imi! Ime ọdị na-akọta nwa adị anụkọ ọgwụ ọbụla. Isi adụrụ mma! Ya mere ya kpata eji tie maka ma so ka ihe tie na-eti ya anaghị hapụ ụmụazị a ụmụazị atụtụrụ obodo anyị yesasị ya. Biko hapụ ya egwu mmadụ. Ọsọ ọzọ. Mmiri ga-ezo. Pụta ọzọ ka ị bịatara anyị n'obodo onye ala. Anago. Biko wee rapụ m. Biko. Ịnụtarị wee. Ihe a na-afụbeghị mbụ ka a na-afụ. Ndị ụmụ agbọghọ ndị akwụkwọ ọfụwa ha na-ewetasị kịta. Ọ na-agbamanya mma nwa ga-arị. Ka mara ihe a ga-eme. Igwe, mana naanị ihe ị chọrọ ka ị mee. Mana naanị ihe ị chọrọ ka aga m eme ya. Ihe m chọrọ bụ ihe nyocha ndị ụmụ agbọghọ gasị ije. Ihe nyocha ọfụma. Ọ na-agbata. O nwere pasị n'ọnụ. Ma ọ gbara ọfọ ka oge. Ha na-emebisi omenala anyị. Dịka ịrịkwu ka nwoke. Iwu ọjị ka nwoke. A na-amara obi ahụ. Iyi ihe ọbụla nke a. N'anya, ha na-alụso ụmụ nwoke anyị ọgụ sef. Igwe, ọrụ anyị kpọrọ n'ịkụzi anyị na-arụ n'obodo anyị bụ Naijiria. Ebe ọ bụ na ị ga-eme ihe anyị na gị ga-ekwu, na m ekwe gị nkwa na m si ebe a na-apụ kịta aga m akwụ ọrụ m niile. Ihe anyị na-agwa m nkịta abụghị akụkọ akụrụ mgbe agha. Ana m ekwe gị na nkwa, Igwe. Ọ dị na mma. Onye nchebe. Nna ya n'ego achọrọ ọ maka ọrụ ụzọ. Gwa ya ọfụma na ndị agwa ntụ nsogbu enwe ya. Ngwanụ. Ya. Ihe
Igwe mba. Igwe anya ọgbọ tu. Onye na-akpọ maka ya. Onye anaghị akpọ ya n'akpọ maka. Ịkwa m ọzọ. Igwe adịghị anụ ife. Mana m ga-eje ka m gwa igwe. Maka si anụta akara eze, igwe bụ enyi nwoke. M eje ka m were okwu wee kwunye n'okpokoro isi ya. Ụbụrụ ya bụ ụbụrụ eke ka mma nọ ya n'ife. Ya, nekwa ndị mmadụ. Abụrụ m onye aṅụrụma. Mana ofu ife ka m chọrọ ịgwụ ụnụ, ana m agwa ụnụ eziokwu. Kelee onye agwago m, onye na-akwa m aka, ịkwa m ọzọ, m kpakwuru gị. Kedu ife dị ife a? Aka m na-ekwu nke unu na-ekwu. Unu awabago mbe n'ukwu traụza. Ma nke a dịka futbọọlụ eji gba World Cup. Ma nke nwa na-akpaligoro. Ị ka na-emekwa ife abịa ịṅụ mmanya. Iweta ọzọ, ịtanyere m iko m nke m ji aṅụ mmanya. Welụkwa nwayọ lekwe maka ndụ gị, lekwe ke ndụ gị. Nke a ndị ọ bụ ndụ. Tupu abịa ama. Nwanne m gwara ife m na-afụ. Unu mmụọ ma amụ ọzọ, m were ihe anyị yi n'ukwu. Chụọ na ọsọ, chụọ gị. Nwanne m nwaanyị bịa ka anyị jebe ebe anyị na-eje. Chineke mara agbanwe. Ke ka m na-esi gbanwe. Ọ dịghị agbanwe. Gịnị n'ụzọ adịghị agbanwe. A na-akwa m. Gbarụ na nso. Ai! Ife ọgide m kwanye m isi n'ajọ ọbịa. Hey, Igo, na-agbara nka yo. Hey, hello, da mgbe ndị na ayo m ka soro ha jee World Cup. Agba ha ho. Aka m adịghị ya maka unu bụ ndị ọkacha agba. Na otu egwuregwu unu ndị ọkacha agba na mba ụwa niile. Eziokwu, unu bụ ndị ọkacha agba n'egwuregwu. Efuru onye nka nke ogologo ifuru ife ọka ọ dị ogologo ka si Ronaldo. Nke nwandu atapụ a na-eya Fulani ebugo Messi eziere nke mee ma biko ọkacha ụna agwa na nka si Ronaldo Messi mee ma biko na agbara nka ọkacha bụ si Ronaldo. So onye agụrụ ka nọ ndụ ọnwụ a na-egbu ụdị onye a onye dị ya n'ime ọnwụ na-ewe ụna agbara nka Adagio. Hey! Ịgbara eziokwu ị na-emegba mmiri. Ị na-emegba chọọchị anyị. Ị na-emegba nzukọ nke Chukwu iwu. Iwe ngozi nyere ọgbakọ echi. Ọwụwa mmadụ niile ga-eme ihe na-eme n'obodo a. Achọrọ m ikele. Maka sị na-ekele onye omenala nke onwe ya na-asụ. Chishike. Daalụ n'ọrụ ọma niile na arụ obodo. Leelu dịka esi gbanwee ihu ụmụ okorobịa na ụmụ agbọghọ. Bụ ndị na-achọghị iji ntị anọ maka Jizọs. Bụ ndị na-achụkweta egwu na Chineke. Bụ ndị na-achọghị ịma ihe banyere Chukwu. N'ihi otu isi ebu ndụ, otu isi agbasa ozi ọma Chineke, na otu isi pụta ihe mkpụrụ chi, na ịlụ agha banyere Chineke ha niile nwere mkpụgharị na-eso nzuzo nke Kraịst. Achụkwala ụjọ ọbụla. Mụ na ndị elders ekwubiela, mụ na ndị ichie na ndị nzukọ nke Chineke ekwuola. N'izu ụka na-abịa, anyị ga-ebido maka ịtụ aro otu a ga-esi mgbe nwere
Eno ucha. Chineke anyị na dị ndụ igwe mgbe ebighị ebi. Ọkwa ịhụrụ agha amụchala m agha. Aga m egbokwa mmeri. Ọ dịbeghị ihe ahụ n'obodo mbe. Ọ dịbeghị ihe ọbụla ha hụrụ. Ọkwa mụ na ha n'obodo a. Chineke gọziere m gị n'ụla. Ucha dọkwara jishike. Onye kpọrọ ọkụ na ọ na-abalị mana ihe jishike nọ. Ọ bụ n'aka chi. Eze onye nwanyị na Chineke ahụ. Anyị ọ na-agba egbe ya na-ata mba. Ọ bụ gị ma ama amasị amasị. Anyị mmụọ ọrụ gị n'aka gị ya wee na-asị gị ka ichekwaba. N'ikpuchite ya. Ekwukwala ka ebumnuche nke ndị iro mezuo na ndụ ya maọbụ na ndụ ezinụlọ. God bụ na mgbatị ya niile ka m banyere n'ime ọbara Jizọs Kraịst. Onye uwe ojii gosi ya ike. Ebe ka ụlọ Igwe ana m eche na ndị a dịka ama na anyị abalị n'ime obodo a. Maka na mgbe ọbụla anyị nọ ọrụ na-agagharị n'ime obodo, mụ na ụmụ ọrụ akparamagwa onye ọbụla na-adịsị mma. Ele ndị eche na ọ dị ka ama na anyị nọ n'obodo a. Bịa onye uwe ojii, biko doo. Unu ya agbasi mbọ ike. Welu na ike tii n'ike na mbọ unu na-agba. Ezinụlọ anyị aghasasịchaa. Ndị nwunye anyị amasị ya n'isi n'ọhịa, ụmụaka ewere isi kụrụ ọhịa. Doo. Anyị na-efu efu. Doo nwanne m. Doo. Anyị ga-akwado ike anyị. Siri ike mmadụ ihe ọ mere ka ọ na-agbapụ mbọ. Ọkpụrụ na ọfụma biko. Anyị ga-amụ ike anyị. Ya bụ na amara na ụmụ nwaanyị ada rie n'ukwu n'obodo anya. Eji m na-eji ma gbaji ụlọ kpọkịta. Gwa, gafete ebe a. Gafete ebe a bifo mgbaji ego kwụ na. Gafete ebe a. Oya, na nke igwe ozugbo. Akwụkwọ na ọkụ. So, unu ji nwee obi wee jelie nnukwu nkwa anyị. Akwụkwọ mụ na-agwa. Ifie ndị amela anyị. Ifie ndị amela anyị. Ihe ndị agba m. Anyị na-atụkọ mụ na Chidofọ. Anyị nọ dị akwụkwọ. Natali gị gbasa. Akwụkwọ nkwu aka anyị. Chukwu akpọgụ na ọkụ. Agwagụ ọkụ na. A ga-afụgụ n'obi igwe. Ife igwe ga-eme ndị a. Watch now, why? Necessary. I
Ya na ikwe na ndị ichie kara obi kpọrọ ụmụasa ụmụ agbọbịa anyị kachichara anya wee hazie ụmụ agbọbịa n'iso tụọ ọfụma fa ga-esi ebe a pụta ọ na-enye n'onwe n'usoro ụmụazị ahụ ụmụazị ntọrọtara aga m eme ife ya eju ụlọ anya ebe fa na anafele n'obodo a ọ na-afịfe ya emenụ na-enye n'onwe n'usoro ebumnobi mbụ ewere ụmụ nwanyị agba chụọ aja. Eyi gbogbo amaka maka ihe aka nọ na-eche n'ụzọ mgbe m na-abịa na-atụgharị elu uche ife na-echiche amaka. Ọ bụrụ na anyị n'otu a ụmụ agbọghọ ya niile na ndị otu fa na ụmụ nwaanyị ndị anyị na-anụ egwu ga-ejide ha niile aka ekwe n'ihe anyị Akpọ ụmụ okorobịa ka ha bịa n'ama ebe ahụ ka anyị ga-achụ aja ahụ. Igwe mụnwa ga-eje sie Johnson ebe ọ bụ na eze mmụọ nọkọtasịrị na-adụzi ọhụrụ. Eze mmụọ na-adụ ọhụrụ na nkwado enyi ya na-dịzie ka ọ na-eri nga ọ dị ka ụmụ ndị eme a na-asọbi ya aka ka ndị kpọọ Johnson ka Johnson bịa chọrọ anyị na Ezidi dị mama ana m asịkwanụ na iji ụmụ nwaanyị abụọ arụ abụrụkwana ihe kwesịrị ekwesị. Biko kama ka anyị kpọkọta ụmụ nwaanyị obodo ka anyị na ha nwee udo maka na udo ka mma. Anyị ụmụ nwaanyị ekpe udo gịnị? Ọ dị ka iso ha kwa eziokwu ọ dị ka iso ha
Igwe. Igwe ichoko ọbara ụmụ nwaanyị ala gị isi. Igwe biko nụ gbaarụ ihe ọbụla ha mere gbaarụ biko. Ekwusigo m. Aga m achọ ụzọ ọkụ mee ka okwu a bụ adaeze ntị tupu alụ eme n'anya mba. phone now. Hey, you do try jata. Mama. Tak e dai di. Over time and then over time I can. Taa bụ mbọsị ịchụ aja. Anyị eji mmadụ na-agba achụ aja taa. Ka ndị ọzọ mụta akọ. Ọ dị mma ka ama ụmụnana obodo anyị. Ha pụta ụwa ọzọ. Ha ji aghọta na ọ dị mma ịsọpụrụ omenala obodo anyị. Ana m agwa ụmụ okorobịa tụtụrụ okwute ma gbuo ndị a ka ha nwụọ pee ma gbuo ha.
Una fugo na alụsị nilu na-efe na fa nwere anya mana fa dịrị afụ ụzọ. Ọ bụrụ na fa na-afụ ụzọ ka ezi ihe gbata afa fụrụ na ụmụaka bụ ụmụ nwoke na fa bụrụ ụmụ nwaanyị. Unu chegharịa nụ n'ụwa na-abịa njedebe. Unu nabata Jizọs Kraịst, nabatanụ ya ka ọ bụrụ onye nzọ unu. Chineke ga-agọzi anyị niile. Ọ ga-agọzi obodo anyị. Ọ ga-enye anyị ihe niile. Chineke kwere anyị nkwa na ọ ga-eme obodo anyị ka obodo anyị dị elu karịsịa obodo niile gbara anyị gburugburu. Unu chegharịanụ. Mmiri ọbịala ọfụlụ unu na-efe mmiri anwa Chineke gọziri ya maka na onye ozi Chineke ji mmiri si na mmiri ahụ wee gwọọ ndị arụ na-adịrọ. O ji ya wee gwọọ nwatakịrị si mgbaka, wee gwọọ nwanne onye iche nọ n'obodo a. Unu chegharịanụ. Onye ọbụla tụzila ụjọ banyere mmiri ọbịara ọfụlụ maka na onye ozi Chineke mebiela ikike mmụọ ọjọọ niile na-echebe mmiri ahụ. Onye ọbụla nwere ike ịraga n'ọbịara ọfụlụ river. Unu chegharịa ka Chineke wee gọzie anyị, gọzie ezinụlọ anyị n'afa Jizọs. So,